Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ụfọdụ ụmụafọ Igbo bụ ndị na-azụ ahịa n'ahịa trade fair nke dị na steeti Lagos ebeela arịrị n'oke olu ọzọ n'ihi iwu nke gọọmenti steeti Lagos nyere ka a kụrie ọtụtụ ụlọ ahịa nke aka rụchapụrụ ọhụrụ n'ime ya bụ ahịa trade fair. Nke a mere ụnyaahụ bụ Wenezdee bụ mkpụrụ ụbọchị nke 8 nke ọnwa Nọvemba n'afọ 2023 bụ Wenezdee Nọvemba 8, 2023, dịka a hụrụ n'ụfọdụ ihe onyonyo ndị si na ya bụ ahịa wee pụta. Dee ka ha siri kwuo, ha si na onweghị onye kọwara ha ihe mere eji wee nye ya bụ iwu nkụri, mana nke doro ha anya bụ na akwụkwọ ikikere niile nke ha ji wee rụọ ya bụ ụlọ ahịa esighị n'aka gọọmenti steeti Lagos, kama na akwụkwọ ikikere niile nke eji wee rụọ ya bụ ahịa si n'aka gọọmenti etiti Naijiria wee ru ha aka. Ha gakwara n'iru were ụmụafọ Igbo niile bụ ndị nọ n'ọkwa ọchịchị ka ha kpatụrụ gọọmenti steeti Lagos ma mee ka ha mara na ihe niile gbasara okwu ndọrọndọrọ ọchịchị ịhọpụta onye isi ala Naijiria nke emere n'afọ a agaala. Ya mere ha biko dododo ha hapụ ụmụ Igbo ka ha ṅụọ mmiri ma tọgbọ iko n'ebe niile nke ha na-azụ ahịa. A sịla na Solex si, kama lere onyonyo ya. This is the handwork of Lagos State today, being 8th of November 2023, in Trade Fair Complex. We are here today again in order to tackle the Igbos. This is political vendetta, and as you can see, one of the houses they broke are being repaired now. This is 8th of November 2023, and this is not the only place where they vandalized, where they broken into. You can see some other plazas. This is Trade Fair Complex. This is Trade Fair Complex. This is the handwork of Lagos State. If not for the timely intervention of Lagos Trade Fair Management Board, they would have succeeded in damaging people's property. We don't know what is going on in Nigeria. This is what we saw today in Trade Fair Complex. In Trade Fair Complex, in a complex that is being solely managed by Trade Fair Management Board under federal government. You can see what is happening here. Every of our document comes from federal government. It has nothing to do with Lagos State. Our building approval, everything, including the land allocation, all of them are from Lagos State. But as you can see,
what is happening. I don't know what is going on in Lagos State anymore. But let me stop here. Please, we are pleading to our Igbo brothers who are politically aware of what is happening, or who knows somebody that knows the governor of Lagos State. He should help us to please appeal to him, appeal to his conscience. This is one Nigeria. Election has come and gone. The Igbos, we need to do our business. We need to do our business and do it in peace in Nigeria. Please, that is what we are saying. Thank you. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m na nkenke oge nke njibụrụ mmadụ. Ụmụnne anyị bụ ndị Igbo ndị na-azụ ahịa na steeti Lagos. Ka m bidogodo n'isi unu ndo, n'ihi na onye ihe jọrọ njọ mere nke mbụ bụ isigodi ya ndo tupu ịgụwazịa ebe onye ahụ metere na ebe onye ahụ na-emeteghị. Ọ bụ ezinụlọ taa ka anyị bidoro kwuo okwu anyị ji wee na-asị unu leruo anya ụlọ. Otego aka anyị bidoro kwuo ya bụ okwu, anyị na-asị unu bikonu unu leruo anya ụlọ. Kedu ihe anyị ji maka ya ekwu? O nwekwaghị nsị ya kwakọrọ ihe niile o nwere na steeti Lagos ma ebe ọbụla obi na-abụghị ala Igbo lawa. Mana ihe anyị na-ekwu okwu ya bụ a sị enye ndị ebe a enye ndị ebe a. Ejile akụnụba gị niile wee wụsa otu ebe. Ndị bekee sụkwara ya sị do not put all your eggs in one basket. Ọ ihe anyị na-ekwu okwu ya. Inwe na Lagos, biko ya nwee nke ị nwere n'ala Igbo, ọ ga-abụ ọsọ chụwa gị echi onwe ebe ị ga-agbalata. Ekwuo otu a, ọtụtụ ndị mmadụ kwuo okwu na ọnọdụ nchekwa adịghị mma n'ala Igbo nke a kpọrọ insecurity n'olu bekee. Nke ahụ bụ eziokwu, anyị makwanụ. Mana o nweghịkwanụ ebe ọnọdụ nchekwa dị mma na obodo Naijiria, ma n'ugwu Awụsa, ma na Lagos ahụ. Ijegodu na kedu ihe a na-akpọ ya Borno steeti ebe Sambisa Forest nọ, ndị be anyị ụmụ Igbo ka nọkwa na Borno steeti eme biznes. O nweghị mpaghara ọbụla nọ n'obodo Naijiria ụmụ Igbo na-anaghị azụ ahịa ha. Otu ọbụla ọ sọkwa ọnọdụ nchekwa nọrọ n'obodo ahụ, ị ga-ahụrịrị ndị Igbo ebe ahụ, ebe ha na-eme ihe ha na-emesikwa ike. Ma ilekwa ya anya ọfụma, ị ga-achọpụta na ọnọdụ nchekwa a na-ekwu okwu ya n'ala Igbo bụ maka gịnị? Na ụmụ okorobịa enweghị ọrụ ha na-arụ. Ebulata ahịa dị iche iche makwa na emepe ahịa dị iche iche n'ala Igbo. Ụmụ Igbo buru akụnụba ka nsigodi eke akụnụba ị nwere ụzọ ise ibulatara anyị ofu ụzọ n'ala Igbo, ị ga-ahụ ka mmepe ga-esi abata na mpaghara dị iche iche nke ala Igbo. Ị ga-ahụ ka ụmụ Igbo niile ga-esi enwe ihe ha na-arụ. Onye nwekwana ihe ọ na-arụ ga-abụ chifo ụtụtụ okunie jewe ọrụ, mgbe ọ ga-abata na mgbede ọ bụrụ na ike agwụla ya, ozu ike wee kwadokwa ọrụ nke ọ ga-aga n'ụtụtụ echi. Gwa m ka onye dị otu ahụ ga-esi wee bido iche maka iburu egbe. M wee na-asị ụdị plaza anyị hụrụ ebe a, onwe kọmuniti arụrụ asịsị rụwara different communities nọ n'ala Igbo ụdị plaza dị otu a. Tupu ime ihe na-eme, tupu afọ ise ma afọ iri aga, ala Igbo emepe, ala Igbo achake ka ọnwa. Wee na-asị unu ụmụnne m bikonu unu chilatawa, ọ bụghị gị buru ihe niile ị nwere lata. Aka m ekwu ekwusi ike, kama ị nwere ebe a dowekwanụ nke ị ga-eji azụ onwe gị n'ụlọ. O nweghị onye ugwu ọbụla m hụrụ na-arụ ihe ọbụla ọ na-arụ makwanụ na-azụ ahịa ọbụla head office ya dị n'ala Igbo. Dangote dịka o si dị nnukwu, Dangote onweghị kọmpanị m fụrụ Dangote nwere n'ala Igbo. Sọsọ ihe ga-ahụ bụ warehouse ebe a na-paakị ngwa ahịa. Onwekwana ofe mmanụ m hụrụ head office business ya dị n'ala Igbo. Ọ bụrụgodị na unu agaghị ebulete head office n'ala Igbo, bulete unu branches n'ala Igbo ka o nwenu nke unu dowere n'ụlọ. Ụmụnne m bikonu, ọ dị mma. O nwere ihe onyinye ọzọ m ga-achọ ka anyị nyewekwa anya na ya ugbu a, bụ otu onye amụma na-ekwu ihe ọ hụrụ n'isi ndị Igbo. Ọ sị na o nwere ahịa ọ na-ahụ a ga-agba ọkụ, na ụlọ ahịa niile nọ na ya bụ ahịa, mbụ shops niile nọ na ya bụ ahịa, na onweghị nke a ga-ewepụta otu mkpụrụ pin n'ime ya. Ọ sị na ya achọghị ịkpọ ya bụ ahịa aha, mana ya chọrọ ịdọ ndị Igbo aka na ntị ka onye ọbụla kwado ụla. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ka anyị tinye anya n'ihe onyonyo nke ahụ. Ka m bịakwanụ. Let us also pray for the Igbo people to leave Lagos. Yeah, Igbo people, please leave Lagos as fast as you can.
Start establishing in your places like Enugu, Anambra, and Imo State. All the Igbos try to leave Lagos for good. Divide your market into places, because as I'm talking to you, there is an evil plan. There is a market. I won't mention the market's name. Please, there is a market that is going to burn down. Nobody will take away a penny from that shop. That place will burn down in Lagos big market. I'm not going to call the name, but I saw a market. This thing being planted is against the Igbo dominating that market in Lagos. I don't know the market. I'm not going to say it. I'm going to keep it. The Igbo, the Lord said, go back to your state and establish your state. The Lord said, go back to your state and build your state. Do your business in your state. Are you understanding what I'm saying? Do not do it in another man's soil, because soon enough, you will start seeing what we call a tribal challenges in Nigeria, and it will happen in Lagos. A tribal challenge, which has to do with shop issues. Why will Yoruba people lock the shop and said Igbo is this, Igbo is that, blah, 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 blah. And why would they want to kill this Igbo man? Because he did a business and he paid money and whatever transaction it could be, I don't care to know. But why would they kill this Igbo man? That's the second part. The third part, why would they plan to set the place on fire? Where if they put up the fire, it's not one shop burning. You see a lot of big fire everywhere. So what would happen? So the Lord is saying, tell the Igbos to go back to their hometown. If you can quietly pack to your hometown, share your shop into two. Open a shop in Imo State if you're from there, or from Anambra State, Abakaliki, Enugu State. Share it into two. Put some of your parts in back home. Some of you there, oh, don't mind what he's saying, is don't mind. Don't worry, it will come. And when it comes, then you have lost your millions of naira. Then your eyes will be open. For now, you can doubt me. I love when people doubt me. I love it when people doubt me, because when they doubt me, it comes to pass. So please doubt me, so that I can say prophecy, confirmation. So I saw this fire, a very mighty fire. This fire is not in the shop. Listen, this fire is not one shop. Not one shop. Not one shop. When the flame starts, it will start like an electric spark. It is going to move. Vroom, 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 flame. So it is not a mistaken fire. It is a deliberate fire. It is electric. It's not electric. They will not put this fuel on top of the house, on top of the shop. They will put it surrounding the shop, and they will divert the attention of the securities, and this fire will flame up. I'm not saying it for it to sweet. It's one of the biggest markets. You see, when they opened the market in Lagos, one of the biggest markets in Lagos, everybody was happy they've opened the market. The plans of the evil is there, because when they open this market, they will burn the other market. So people will not come to this market. They will now burn this market and try to build new markets. So you see how they will be diminishing the economy of the Igbos. I'm not tribalistic. I'm not from the Yoruba. I'm not from the Igbo. I'm from Nigeria, and I'm from Rivers State. Are you understanding me? I will not favor Igbo and favor Yoruba, or I will favor everybody. But the Igbos, I don't know who is attacking you. Wherever you think it is, that's your business. Go back home and establish your businesses. That's what the Lord is saying. It's going to be so bad. It's going to be so bad. I saw people wants to get into the fire because of their property was also burned. So when you see them, they get into the fire. They say, kill me, let the fire kill. You understand what I'm saying? Let the fire burn me. You see people crying that they are owing goods of millions of naira. You're going to even see somebody saying he's owing
2 point something billion and it hasn't paid. So you see goods being burnt down. I'm not saying it for you to no. It's your stubbornness that will disobey you, not me. So I'm only just a messenger. So pray concerning it. It's a very big market. I won't mention the name. Never will I mention the name. Nah. I'm not going to mention. So let's put that in prayer. Ọkwa ikirichala nke ahụ. Ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyere anya n'ime ya bụ ihe onyonyo nke onye isi ndị ọha na eze ndị Igbo bụ Maazị Emmanuel Iwu Anyanwụ, ebe ọ na-akọwa atụmatụ ha bụ ndị ọha na eze ndị Igbo nwere ịrụ nnukwu ahịa na isi ọnọdụ steeti niile mbụ steeti capitals niile nọ n'ala Igbo, na ha chọrọ ịrụ nnukwu ahịa nke ama dịka international market na each of the state capitals n'ala Igbo. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka anyị hụrụ atụmatụ ha bụ ndị ọha na eze ndị Igbo nwere iji wee nye aka na ya bụ okwu akụruo ụlọ nke a na-ekwu maka ya. Ka m bịakwanụ. Ịma abịa nsogbu a na-enwe because abịa one of the problems nwere immediately came up nsogbu nwere na Lagos. Ha bịara ịma ntaji anya mmadụ group bịa dị ha ala prosperous ebido n'ime ha nsogbu na-enye ha nsogbu. So now o wele m anya that na oge eruole mgbe anyị ga-ama we're not telling our people to come home. We're telling our people to diversify. And you see, from my I want to diversify, reach on without telling him how to do it. It doesn't make sense. So what I have done now, I have now established Ohaneze Ndibo to what you call international market in all the state, in every state capital. This international market, I got one already. I am with 200 hectares of land now Abia. That one is already they have brought to me the drawings, some of the preliminary drawings, and then you see a developer is a champion, is a lead. The Nohanese is actually the champion that is organizing it in the states. But the good thing I want to tell you here, this developer will be financed by Platinum Bank. The bank has already offered the money to finance it. What we are going to achieve is that it's not just in the Igbo, please call home. No. I got this Igbo. Look, I am with legislation. I am with this market. Now, come and be an obstacle. And him already cheap. When you have freehold property, what because you have property. When you pay what deposit, I will go to 1 million or 2 million, you have what deposit. Then you have to try the property. Over his own free property. How many years old are not to repair? One day when they go have work, one day will have over some years. But he don't think want to call without providing for him. How will he call? So right now, from what I'm doing, you come now, you take off the shop. Only in Lagos. Give you some bute no. Yes. And that will do two things. One, boost and service in Alibo. Number two, I get employment. You will tell me we get many more employed. So you can imagine I get over 2,000 shops. Can you imagine maybe 2,000 shops about three people employed? You know, it's a lot of money. It's a lot. So, you know, because you see more Chineke brain. That brain is enable us to solve our problems. So that is what we are using now in Ohaneze. We are going to do it. We are going to solve our problems. So we are doing that, and then we are also working. Uno mani heme in America, Bengara, Omochandi, ndị ọcha si na mgbe nna ha nwụrụ many centuries ago. Nna ha hapụ will na message kọwara ụmụ ha si na ha ebe shi buru ha gaa America na ọwụ n'ala Igbo. So ọkwa na ha ụmụ ha chọta ebe ndị Igbo nọ. So mgbe m ruru America, great people apụta si na ha ndị Igbo. Unu ụlọ anya people like McHenry, an internet billionaire, ọ sị na ya onye Igbo. McHenry, onye nke ọzọkwa General Ward, one of the great generals in America. I think the only black man who has commanded the NATO. He's a very highly respected man in America. After in public,
Now, even here at the whole African Museum that day near White House in Washington, it was fantastic. Then the Igbo with the masquerade. I think I watched it. It was a very fantastic thing. You see, in America, well, not America, some Igbo now. Now they were all happy. Inside the channel how I signed it. Then I always I contacted the governors. Together. I contacted the governors and got permission from governor to appoint at least 2 of them, McHenry and General Watt, to organize a Presidential Advisory Council, and they approved this. So both McHenry and General Watt are not only Ndibo, but also they are part of Presidential Advisory Council of organizing Ndibo. And they're very proud of those things. They're very proud and very happy. Ndị ọzọ kwa ebe na-enye organism na ebe ndị ọzọ na-abịa na-akpọgharị ma ole mgbaga ya nke many of them na-ekwu na amaghị mgbe ndị nke ahụ achọrọ ka ngwazi ya na a ga-ebe mgbe na ga-abịa ha sị na ha ga-abịa na Nigeria. They will come. They are very anxious they are so happy about it. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edegara ebumnuche gị etu esi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye sị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwa m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.